So guys, ụmụnne m ndewokwanụ. Mana Nnamdi Kanu nwanne ya nwoke je court tata 27th of October 2025. So ka ndị ngwalu na ihe Nnamdi Kanu kwuru na court. So Nnamdi Kanu first of all withdrew his earlier plan to call 23 defense witnesses in his terrorism trial, stating that after reviewing the case file, he concluded that there is no valid charge against him. Nnamdi Kanu told the court that there is no extant law in this country upon which the prosecution can predicate the charges against him. If there is any, let my Lord read it out to me. As a result, he said he would not enter a defense, arguing that you cannot defend a charge that legally does not exist. So, Nnamdi Kanu mbụ, ụkwa achị n'aka, ọ na-agba. Anụ kpọrọ nkụ na-eji ọnụ. Odogwu, onye eji malụ ndị Igbo. Mgbe gburugboo, ọ bụrụkwa kịta. Mgbe gburugboo, Nnamdi Kanu bụ nwanne anyị nwoke. Ọ nọ n'ụlọ mkpọrọ ata ahụhụ. Maka gịnị? Maka mụ na gị. Ka ọ na-ekwuchitere anyị ọnụ na ihe a na-eme ya Naịjirịa na ọ dịghị ya na mma. Kwuchitere ọnụ mụ na gị. Sisi bịa mepere anyị seaport, airport, ihe niile ha rụrụ na side other part ndị nke ọzọ, ha bịakwa meere anyị ya. Na anyị ncha so bụrụ ofu obodo. Ha wee mee gịnị? Ha wee nwụrụ ya. O wee nọrọ n'ime nga na how many years ka ọ nọ n'ime nga. Ndị nke bụ ebe akpagharị egbu mmadụ, akpọrọ ha na-enye ha peace deal. Mụ na ndị Igbo na-emezi case with onye nke na-eji ka azụ amụ ya na Bilod. Ndị Igbo ha sọpọtụ ya. Mmadụ mepee ọnụ kpọọ nwanne gị onye oshi, nwanne gị na-eme biznes na na survive, okpọọ ya onye oshi. Ihe ịkpọ mmadụ onye oshi, ọ bịa zuo oshi, ozu na nke onwe ihe ọbịa zuru na be nne ya. Onwe ndị ogbenye ọbịa zuru oshi, onwe nwee ike kpọọ ya onye oshi na mmadụ ji egote ahịa si na etu a ka ọ ya ele ahịa, kpọọ ya onye oshi. Unu bụ ndị Igbo sọpọtụ ya na ọ tọsịala anyị ebe a na-emegbu nke anyị amaghị ife, anyị chekwefọ ya uche anyị anyị fi na anyị ma ihe mana anyị bụ the lowest of animal, the lowest. Na ihe na-azụ tọsị anyị pete ka apịtị were anyị wee na-eficha ana. Anyị chere ego ịkpataghị ego. Money is not everything. Money is not everything. Ego abụrụ isi. Ka ị nwere ego, onwere ihe eji kpọrọ obodo unu nọ na ya, ha many tribe nọ n'obodo a, onwe ha eji akpọrọ. Chinefe ọ na-aka njọ. Onye agha na nwanne ya anyị amazi maka ya. Ọrụ ihe ndị nna nna anyị hapụrụ anyị mgbe gburugboo, anyị hapụ ya fie na anyị cha akwụ. Nwanne gị mee ihe ịpụta n'anwa, ịdọọ ya vam si na ịmaka ihe. Onye kpọọ abịa okpokolo agbata obi me gị na-egburu ekpofu ahịhịa. Onwezi ihe ji unu kpọrọ, onwezi ihe ji anyị kpọrọ. Ebe ịkpọghọ nke gị ihe, mmadụ ya kpọghị ihe. Anyị kpọpụta nwanne anyị n'ama, anyị adọ ya vam. Instead of you to protect your own, protect ye nke gị, zụọ nwanne gị n'ilo, jee n'azụ ụlọ taa ya ụta, okwenye mma ife si eme. Mana ịma ya pụta n'ilo chakasịa ya na idiz apụta onye gba tia ikwu n'ala onye ike na-eke n'ụlọ ekili. Ihe anyị bụ ndị Igbo wee ekili, anụ na-eri onwe ya, ike na-eke n'ụlọ. Obi jọsịsịala ife anyị azụ. Anyị gbachachara ajọ n'ụwa kufu ndị Igbo, anyị jọgidelu gbagide ajọ obi ajọ ka anyị, obi taa anyị mmiri. Nene ndị kum na ha nọrọ n'obodo, nene obodo ndị ọzọ, nene other tribe ka ife ka ha si eme. Ife na ị ga-ama ihe, ịmaghị ihe ahụ ifili na ịma since kepo debeghị today. Chinefo ị na-adị lowa, Chinefo ị na-elowa, a na-elowa gị. Chinefo ị na-aghọ ahịhịa ya ekpofu. Na ndị ọzọ
nwanne ha nwoke ya emekwa ihe ajọ ihe o, ha ya apụta n'ịntanetị ha na-azụ ya, ha pụọ n'ime ụlọ be ha na-akparị ya, ma ha pụta n'ilo they will not give you the chance. Ha enye gị that chance ka ị humiliate nwanne ha, ha ya defend nwanne ha jee n'azụ ụlọ be ha, ọ na-enwe ha ihe ha na-aba, mana ha pụta n'ilu gị ha sị gị mba. Use your number 6. Anyị enweghị that number 6. The same thing with ndị ugwu, the same thing ka ha na-eme, they protect their own. The same thing with ndị Yoruba, they protect their own. I feel na ya amaka ihe, we have sense. We have sense. Sense the only sense anyị nwere mbụ ego. Money, ebe anyị atụchụta ego. Olu ebe anyị achụ ego, anyị acha akwụ. Ọ gafee ha n'ego, anyị aghasara n'ala. Akọ na uche ahụ niile ndị nna nna ya nwere, ndị gboo ha ji wee guide that republican nature, ha ji wee guide guide their own society mgbe ahụ. Ebee ka ọ dị? Kedu ebe ọ dị? Onwezi onye na-eche echiche ihe ma mbụ ka ịta na nke nna gbapụta bịta bilod si afọ bido ome si bilod na ọkpọkwu ya afọ again no that small boy je no gba ọzọ nụọ nwaanyị dị desperate wee na-achọ ihe onye jizu ụmụazị. Can you imagine? Agbụghọ gafe go onye ka ịbụ nwanne gị ike na-eke n'ụlọ ọsụsọ bilod kpọrọ gị afa, ụmụ onye ọzọ mfụ kpọkwara gị afa. Ike na-eke n'ụlọ ekili anụ na-eli onwe ha, ndị Igbo ntọọnụ ọkwifu unu ọkwanye nche n'obodo a, ndị a mechacha ha ihe n'obodo a until ya malụ how to come together, unite together with one voice. I am malụ how to work as a team. I am malụ na nke a nwanne m, until ya malụ ya na nke a bụ nke m ka nzọta ya, even though na ihe ọ na-eme adị mma na mma azụtagodi ya mpụzi ya n'azụ ụlọ atami ya ụta, mana n'iru ebe a mma azụ ya until ya enwe that sense. Anyị ga-anọ ha na-echi ya echigide anyị ya ọnwa oge agwa oluo ịpụta n'ezi otu onye Igbo ka ha were ụla nwalisie gị ilu, anụ na onye Igbo ka ewere ụla matọsịa gị ihu, onwe ihe ị ga-eme ikwu okwu ọka gị njọ. Ọ ka mma na anyị wuchi kịta wee teta ụla. O dokwala etu, but you can still wake up if you want to. Ọ dịkwa